onwe onye gị na-ebi na ya o nwere ife ọ na-alụ mana ọ na-erisi ego ike ya gbaa ya ama onwe onye gị na-ebi na ya o nwere ife ọ na-alụ mana ọ na-erisi ego ike ya gbaa ya ama Hello sir, ọkwa ndị udo ga-achị ka m na-akpọ ife. Okay sir, yes sir. Enwe m information. My neighbor adịghị n'obu oke ite. Nwanne senior man ife ụdị nri my neighbor na-eri ofe ogbusi azụ mangala dị ya anụ luru 5 aka na-ekwu ọbọdụ nke a na-ewute m iwe nọ half bag pure water juru oyi chilled half bag pure water ka ọ dọkwasị n'elu tebụl na-elie n'etiti ama o ji nne eme anyị intimidate ebe ọ na-eme business mana adịghị sure na ihe ọ na-eri ahụrụ ego business oke ite dị involve